na-emechi onye kwuru arziki ihe na-abụ ọ bụghị ma ọ bụ n'isogbu etu ụzọ ị na-ekwure nwere arziki Chukwu ya bụ na-enye arziki eji arziki ije na-eso ụzọ ọjọọ ya kpa arziki ili ịkpa ụzọ ọjọọ ezigbote ihe dịka ebute ndị gị nnawuyi gịnị bụ nnawuyi eru nke ili nwa ọrụ ụbọchị ikpeazụ anyị nwetara a na-eke alụmufilisun bụ ndị a na-eguzo ụbọchị ikpeazụ ọha na-eguzoche anabi gbakwa ndị ọsị ataduru na mmadụ alụmufilisun onumara ndị na-eke alụmufilisun ndị sahabi esa ya sị ndị mufilis na bankrọ onye enweghị ego ma o nwere kpọrọ ma o nwere ego n'uche anabi ya onye bụ mufilis bankrọ n'ime alụ mma ya onye a bịa ụbọchị ikpeazụ